Ochie dibịa chụọ àjà, ọ dịka e nyere ndị mmụọ n'aka. Ochie dibịa nwụa, ofeke eburu ekete tigharịba. Gba nkịtị gba nkịtị bụ na ọkụkọ adịghị anyụ mamịrị. Ọkụkọ ọbụla na-aṅụ mmiri eneli anya enu bụ alịlị juru ya obi. Ọkụkọ hafụ kwọm, o wee gịnị wee zụọ ụmụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, anyị ga-eneba anya n'ikwe nkwa. Kedu ka i si ekwe nkwa? Gịnwa bụ onye na-ekwe nkwa na altar dị iche iche, na temple dị iche iche, na sanctuary dị iche iche, ị na-emejupụtakwa nkwa i kwere? Ọ bụrụ na i ji ekwe nkwa na mmụọ dị iche iche maọbụ na arụsị dị iche iche, kedu ka i si were dobe nkwa ahụ i kwere? Ọ nya bụ ihe na-ese okwu. Ọ nya bụ ihe na-ebute jebe ejebe adị mma naba anaba adị mma. Ọtụtụ ngwuru agago na mmụọ dị iche iche jee kwe nkwa, mana ha chezọzie na ha kwesịrị ije mejupụta nkwa ahụ ha kwere. Ụfọdụ nwere ike jee sị arụsị mere m nke mere m nke ọzọ. Ọ bụrụ na ọ gaziere onye ahụ, o chefuzie, ma ọ bụ ọ bụrụ na o jere na be dibịa kwe nkwa, ya bụ ihe mejupụta, o jee n'ụlọ ụka jee tụba mma mma. Were nke dịrị Siza nye Siza, were nke dịrị Chukwu nye Chukwu. Anaghị awụnye aka naabọ n'ọnụ. Maka ihe m na-agwa gị bụ ikwu amarọ, ibe ga-ezi ya. Ha na-ekwu na ọkụkọ manyere ọnụ n'ofe, ọ chịrịzie ọkpa naabọ nwụbaga na ya nụ. Gị bụ onye nne, gị bụ onye nna, mata amata na nkwa ọbụla i kwere mmụọ o wee mee gịnị kụnye gị nwa, ọ bụrụ na ị mejupụtaghị ya, ọ bụ nwa ahụ ga-eme ya. Mana kee ka m ga-esi were gwawa okwu ikwu gwara kaba arụ kọwarụ nwa gị ka gị na ije ụwa si were gadu. Kọwarụ nwa gị ihe o kwesịrị ịma in time ka ọ ghara ịha afịa, ka ọ ghara ịwa n'afa. Maka na ọtụtụ nne na nna ahapụgo ike nyụrụ ahụrụ jekebe isi mkpọ. Onye ka ọ ga-abụ ịbata na ngwuru, ị ga-afụ ụmụ nwoke ha hasarụ, mana ha na-agba mbọ humanly possible ka ha dị ka ụmụ aka ibe ha. Ọ dị ka ọ gbawara ma chi ekwene asị onye ụta tara. Ọ dịghị ka ọ dị n'aka ọzọ nke ndị nwaanyị. Ị ga-afụ nwata nwaanyị o torue mmadụ rue mma bụ anyanwụ ụtụtụ apụ n'anwụ, o nwekwere onye na-atụni atụni enyo, talk less of more na-akpọwara akpọwa ka edebere edebe ka ọ ga-atọ n'aka nna ga-anụ. Ọ ya ka m na-ekwu, ikwe nkwa mara mma, ikwe nkwa asọka, mana kee ka isi wee dobe nkwa ahụ i kwere. Ka m gwa gị nke bụ eziokwu, were ihe dịrị Siza nye Siza, were ihe dịrị Chukwu nye Chukwu. Maka na gbanụ gbanụ wee gwuchie ji, ebecha ebu ikpere naabọ wee hota nke fụ ọnụ. Maka na anụ taa ka ara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ụmụnne m, onye nụ na kara ibe ya. Aka m bụ onye nke gị bụ Maazị UC. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Cheta na na ọ bụrụ na ọnwụ egbughị ji eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Ndewonu.